Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo na-egosi ihe mberede ọkụ ọgbụgba nke dapụtara na ime ahịa nke ama dịka ahịa ịkpa nke nọ na Nsụka na steeti Enugu. Ihe butere ya bụ ọkụ ọgbụgba ka anyị na-amatabeghị, mana ya bụ ihe nke ị na-ekiri ugbu a ka na-eme. Ya bụ ọkụ ọgbụgba na-aga n'iru ugbu a. Ya mere ọ bụrụ na ị nwere nwanne, enyi ma ọkwanụ onye ikwu gị maọbụ onye ibe gị nwere ụlọ ahịa maọbụ onye na-azụ ahịa na ya bụ ahịa ịkpa nke nọ na Nsụka, kpọwa ya ka ọ gbara gawa ebe ahụ ugbu a ma ka ọ zọpụta ngwa ahịa ya ma ọ bụrụ na ọkụ ahụ erutebeghị n'ụlọ ahịa nke ya. Ka anyị nyoo anya na nkenke ihe onyonyo nke si ebe ahụ wee pụta. Ụmụnne m, ka emesịanụ. Come on, good morning, sir. How far? People, all gonna feel our vehicle. Yeah, I'm back over here. Oh. I'm gonna leave this phone. Let's be useful.